Nkoli ka Nsukka Nkoli ka Manyama Nsukka Ada Nsukka Ashimana Amaka Nkoli ka Ada Nsukka Opi Nsukka Ada Ay Ada Nsukka Nkoli ka Manyama Nkoli ka Manyama Ashimana Amaka Ada Nsukka Esifikule maka confusion lekwa no Nsukka lekwa confusion ejikwa no yo man ya we busara yebu maka imekwe ya osiga to mangege Nkoli achora kwa Nsukka bikale kana yana so you never na rahoro nde Samuel bịara ihere bonyere ego Samuel ha zuzuri na ashte so Samuel bịara ebe a ondegi ji na ebe a na-arahụ ụra o wee richi ihe ori bịa meet o mu na kitchen wee were ego ihe ori oriri nye Arinzechukwu so ọ bụ na m anọghị ebe a ka ị ga-ajụ na ndị mmadụ bịa richi ihe ori ejiri ego m na ewele n'ime iwe ka nwanne m nchi na o mekogo ọzọ biko ewele n'ime iwe ị mara ịnị ya n'ihe gị bụ Nkoli a zuzuri bịa ebe a ka anyị jee show pepesi fọm ị bịa n'ihe ọmụ shiri gị bịa ka m jebe biko isi na ụzọ ọmụ ka ndị meme onye ga challenge ya Adam. Mama. Nne gịnị ka ị na-eche nụnụ? Gịnị ka ị na-eche? Bịa nnọọ tụkwuru ebe a ka ihe ị na-eche. Arụ dịkwa ike m. Mama itile onwe gị confuse n'ishi. Onwe gị emere ike m ike m dọị. Onwe ihe mere ike m. Nwa gịnịzi ka ị na-eche? Mama, o nwere ihe Magnus chọrọ. O nwere ihe ọ chọsiri ike, and enwere m ihe ọ bụ. Mere mụ na onwe m chọkwara ihe ọ bụ. So amaghị m sọbụ m were ene gị, sọbụ m were ene gị Magnus. Onye abịa na-eti m confuse n'ishi, ya bụ nghọtaghị m amaghị m ihe m ya eme. Ihe mma wụ na Magnus. Gị na Magnus na-adị na mma ọfụma. Gị na ya na-abụ ezigbo ọyị. Mma na-ekwukwe na nwere nnọọ ihe ọbụla Magnus chọrọ ka nye ya wụ nọọ ihe ị nwere. Biko nne m gị nye na ya nye ya ka anyị zuo ike nne. Mama, thank you. Mama ngwan ka anyị pịore n'ime ụlọ ka ije ṅụ m ọgwụ kwa ị mara na isi adịghị gị. Achọghị m ka ị na-enye onwe gị nsogbu ịnụgọma. Nkoli ka nwa mmago anọrọ ya amara m ebe ọ ga-asị nso ụtụtụ biko achọrọ m ka ị nyere m aka gwa ya okwu ama m ihe na-eme o chere gbugo egbugo o chere gbada agbada enwe m ike ịkọwa nwa m biko nni oye eri
ụra Magnus anaghị eke ụra atụ m ngege. Hai mama echegbula onwe gị n'ụgwọma, enyela onwe gị nsogbu. Ị sịrị na ọnọgụ na amagụma mbụ o jekọrọ ka anọ ka m jee chọma anaga mene biko etile onwe gị confuse n'ishi n'ụgwọma ịnụgwọ a ma eme ike m ịnụgwọma nwa obere ego na ihe ha niile ga-abụ m ihe gara aga ọ ga-abụ ma past tense ịnụgwọma ngwa ka m jee chọma anaga ndegodo ọyị gọzie gị. Oyom. Onye gwara gị lemon n'onwe nke. Oyom speak lekwe gịnị bụ ị ga na-ajụdụ m ka ọ bụ na ọ bụghị m oyom. Ichefugo m na-eme mara gị karịa ka m mara onwe m. Amara m n'ọnwa bebi nụ. Oyom ana m arịọ gị arịọ kaka ana m arịọ gị arịọ echegbula onwe gị na echiche anaghị asọvụ problem m biko etile onwe gị confuse n'ishi biko na ana m arịọkwa gị arịọ oyom ịnụgwọ ngwa bịanụ ka ije n'ebe anyị ka m jee gosi gị ihe biko nụ echiche anụkwa gị asọ Biko felitele yaka, felitele yaka, biko felitele yaka, felitele yaka. Emi lado, emi lado. Biko felitele yaka. Atom, speak lekweni mama no ni mu. Onye enwe Ego. onye narga. Nduka normal. Nduka nere gị ego. Nduka nere m ego arịọkwa gị ma o n'ọkwa na m jere gwachara anyị ga ka ọ lụgide nwa ahụ o delata kọwachara anyị ga ihe mere o ya ejije elu nwa ahụ ọsị m na mba ezigbo mmadụ were ego nụga Nduka nere gị ego ị gwara m agwaghị m gị ọ mgbe hụ ị na-ewese n'ime iwe ị ga-atafere m ka ewele n'ime iwe ọ nụrụ m ego mgbe were ego naga nwanne m ka o jegere Ọnịcha jee meghere ashwa ka o jee meghere ashwa n'Ọnịcha o ghọtara bụ onume atọbara m nke m wee bido shwa Coke Fanta chingom ụmụ ihe kirikiri bụ na-eme eri n'aka ereta ego mana ahụghị manụ m ka ị nọ na-achọghị m ka ị nwụnarị m oyom onye bụ m sịrị ka m naga anyị ka ị were na ịmara ihe eji ire ya eme ka ị were mee ma ọ bụ na amara m na ọ dụrụ gị ọyị na ọ dụghị manụ m ịnụwo Mama na-ekwula aga Nkoli nwere ezigbo o bụ enye bụ ụfọ mama ilu Ọnịcha echefukwana ihe ijere ime ọkwa maka ego asị were bịa uche gị dị ya ọ bụghị iru ebe ahụ isoro ndị isi mebiri na-aṅụ gofu soro ha ndị ara onweghị ihe ha pasịtara isi nkụta nwụrụ baa ime ahịa uche gị dị ya ị mara ebe isi mara ihe ije ka ime biko kwe mama ọgụla ekwu ụtọ gịnị gị ile ekwu ụtọ mama ele gịnị gị ile ekwu ụtọ ọ bụ gị mụrụ m tosila ekwu otu a efokogwu m ndị na-aṅụ guf ịhapụ ebe ilu ebe ahụ echefuo nke dị ka nwanne ya ilu Ọnịcha ị chọọ afa nwanne m nwoke ka ị mara ma o nwere ihe o ya etinyetere gị na nke Nkoli ka nyere gị nchọ onye afa m mama afa m wa adụ m
afa mmadụ ma ọmọ ebe gị akọrọ ele n'ụtọ afam Ọnịcha nke afam ndị ebe afam nọ eri mgbe eri sis mụ nọ n'obodo ala ata ebe mụ na afọ m na-eme ndị ebe afam nọ ọsị m chọọ afam ndị ugwu unu ndị Anambra na-enyere mmadụ aka na-agba elu bịa mama ọ bụ na ọ bụrụ na agụ mara m akarị m ịga irigo ebe m ga-eribe ndị Anambra na-agba elu gịnị ka ịzọ ka m kwuo wawa jegodi na abụzie na onye họ gị wawa atụm wawa oyo ifugide kwa ele ndị bi ị chọrọ ibebu onwe gị lekwa ije ebebu onwe gị lekwa ụtfọm ejekomjanwụ ọkwa gị nere m ego m jede ma ọ dịnọkwa gị m isi ọ dịkwana gị m isi ejekomjanwụ echefukogomag atama ngwa iberekwa otu a ejekogom ịchọrọ nọ gamụle gị nọ ifugide na enye gị gị na-eme m oyo oyo ifugide kwa tete m oyo rukọrọ tete m oyo echezele m oyo ibere kwa nwa nga ejekogom ozugbo unugo ibere kwa nwa nga ejekogom tele confused jegire kaka bro yo mo menugo yo mtedore yo me fogere kwa ebesna Nkaleka Nsukka nkaleka manyama Nsukka ada Nsukka ashemana amaka nkaleka ada Nsukka opi Nsukka ada ay ada Nsukka Hey, Nsukka, Nkoli, get one. Admoyaga. Admoye. Koli. Kirugi dota, kaya gizazo gini.
Magụkwan. Magụ ejegere m Ọnịcha. Onye bụ m dufuchere obu gị na-eke ka ọ gbawa m. Enye magụ gị na-emekwa eme. Ndo ebezina o. Ebezina akwa. Enugo. Ihe emebi ị na-ekpeli. Oluo ihe ọ ga ka ọ gaa n'udo. Enugo ka ọ bata bịa lekọta gị anya. Na n'ihe m na-ekwu. O ebezina akwa. Enugo. Nkoli onwe ihe nchọbụ ịbịa gwa gị. Ọ bụ gịnị? Ana m akwado ije Ọnịcha na ngwụcha ọnwa. Speak lekwe. Ị gara eje Ọnịcha agba elu. Mụ na ị gara eri ayara ya Nsukka na achịcha. Mgbe mara na nna gị na-adịkwa ọyị ịhapụta anyị mụ na ị ga-etede egwu. Ya ngwana degede ọyị n'ụgwọ ka ọ bụ na ire ọhụ mama gị ledoro m eni gị enya ekwele ka ụmụntakịrị agba elu ndị ntị dị n'azụ narị manụ ga ka na-arịakwara m ga-arịọ ijekọ n'ụzọ hụ m ike nwa na-ekele dochere eni gị san ga na m na-ajọ ese nye n'ụgwọ ịhụkwa magụ kile me magụ degede ọyị Ishiri na-ebe a na-ekiri ihe ọnụ m ishukwuru n'ọkụ ọrụ ọkụ. Ndị gịnị na-enye gị nsogbu? Ka ndị ahụ bụ ishiwe pepe supu n'ụtụtụ a wee were unu gụjuoro m n'ime pepe supu. Ehu dị na-enye gị nsogbu Nkoli. Ka m je leta gị ka ewele m iwe. Akpasịkwara m iwe n'echuchu ahụ. Akpasịkwara m iwe n'echuchu a. Mama, oh, hey, mama, balita ire. Hey, gara no so, agwa kabu gara no so, mama, gara no so, baby kaka, mama, gara no so, agwa kabu gara no so, mama, dawa kweta. Why ne baro ne ganya, I genya 35,000 naira. Leo. Okay, I'm ewete nige onu wa abụghị nsogbu mere ka negide na mama ma ọgwụ ịhụrụ na ya hụ na-emechi nige ka emechere ka m weta nige ego biko. Ụlọ ọgwụ anya nwekwa n'usoro eji esi ma onye ọbụla na-ewetaghị ego anyị ga-enebakwa na arụ onye anya. Oh, kaka biko na marịọkwa ga-arịọ kaka biko nunu negide na mama ma ọgwụ na-emeche na eweta nige ego ejikọkwara m gị ụgwọ ama akwụkwọ anọ. Nne ihe nke ikwukwa ntụkwara ọchị but ị ga-eje na mpụga ebe ni ka efu nọọsụ ka ọ kọwalụ gị ihe kwesịrị ịma. No. Ya hụ na-emechi mama m ike mpara anyị ga-ajụ n'ọgwụ esi na ha nịka ga-arụ ọgwụ na ọ bụla na-eweta gị 35,000. Hey, ndị mmadụ maka ego ka ha ga-eji wee hapụ nwa mmadụ na-anwụ anwụ ka ọ nwụzọ pee gbachi ha nkịta jee ị ga-anara ndị ji bịawa ebe ị karị nọ n'ụlọ wetara ego ọmụ wee jewe ụlọ ọgwụ bifii na-abịaba jiri ọsọ na ọya na-agwa ga na o mechie m bịa hụ gị n'ụlọ ọgwụ o mechi bịa wuo. Hey, ndị mmadụ maka ego jos ka ha hapụ nwaanyị mmadụ ka nwaanyị mmadụ jos nwụọ. Hey, fia Esi mama wa bu na emesi enigi kere wa para ga tu n'ọgwụ. Esi na anu ko ga ọgwụ ọ bụ na eweta gị 35,000 wee bụ m tọrọ anụ. Na ejighị m ụzụ. Ya na-ewute m n'ọnọdụ ya adịghị encouragement mama m gị na-eme ka ọ gara anwụ. Kebe ekpomekwe azụ kebe gwa kebe chọrọ ego.
je shigirike. Gide mama. Gide mama na-efute mmeri na ọnọgụ na bed wee bụ ọnọ. Gide mama. Bịa ka ije fu doctor. Emechara na m eweta ga-ejighị m ego ekpotere mama m ekwa ka o yiri ya na eri ka o rime nri mama ahụ ga anụ wee bụ n'ụdọbara anụ. Biko eweliwe. Gịnị mere? Anaghị m ewe iwe wee bụ mama m nọ n'oge adịghị m aga. Mama gị awụgo. Ị na-eme ikwu emeghị. Ị na-eme ya emeghị. Askwara m nke m kelee unu n'aka niile ha unu nyere m n'ọnwụ mama m. Enwe gozi unu na anụghọ nye niile ha unu mere m na-emere m enu ga-appreciate. Nkoli, ebewala o ebewala. Ịma na ọ bụ sọnsọ onye isi anyị ka ịbụ. Ịbụkwa nwanne anyị and anyị wafukwuru gị n'anya. Onye amaghị dịzi ka anyị bịa kelee gị ka anyị bịa na onye tukwuru gị oge a. O biko ebewala o ebewala. Anụgo m ihe ikwu. Anụgo m darụ ke maka onye isi onye gara bedi ya. Iya. A na-achọ ebe agba nkwụ ya. Iya. Akwa ị na-ebe alaghịkwana m ya. Ihe mere eme emechalụkwa biko. Iya. Ya bụ na ọ chọrọ ka ọ hafụ anyị. Ya hafụchakwara anyị. Ha hafụchakwara anyị ka Ada shije hafụ anyị. Ada kara rapụ anyị, ọ gawara Ọnịcha. Mana ebe a ọ nọ, ọ ga-aka na-agba egwu ebe a. Ọ so naanị onyi bụ ihe ga-arapụ anyị ma agbacha nkwụ ya. Anyị ka na ya. Nsogbu adịghị ka ha adịla ehe. Ohe asịla na ehe ya eme nwa anyị kwado. Ọ dị n'ugwu n'izi. Ọ dị n'ugwu n'izi. Ịbụ nke iberebe ezukwele. Biko. Ebe nwaanyị ọma. Lekwa one Nsukka, lekwa confusion. Ejikwa n'oyo mana ya wee busara ya egwu. Maka imekwe ya osiga ndụ m ngege. Nkoli achọrọkwa n'nsogbu. Biko lekọna ya na Chukwu. Ifekwara Chukwu n'anya biko fegidere ya aka. Ọ bụ na iwe nsogbu adịrị biko gbawara ya egwu. Hemi rado. Hemi rado. Febele Chukwu aka. Onye nọ nso nwere ihe mere unu n'ana. Nkoli ka nwa Nsukka. Ada nwa Nsukka. Nkoli ka nwa mama. Ana ama ego. Ana kpọrọ nkọ na-eju ọnụ.